ka mgbaje okwu n'ọrụ ọrụ agafe ihe na-emezi na o nwere nke kpachitere gị ma nwere ka m na-esefu na ya ka ọ mere nye m ofu ka m na-esefu ọrụ mpa nwa na-eku nwa bụ ihe onye nwa na ọkwa onye ọzọ oge ọbụla buru shọvel n'aka na-agagharị na steeti bịa na mara onye mba anyị ma ịbụ na anyị na nwa nwoke bụ arọba anyị na nwoke bụ ezigbo enyi anyị nwoke nwa na-eku nwa kwawa anajụ ese ya n'ogbe a anajụ onye ọba ajụ daalụkwanụ ihe na-eme na nke bi na aga ana m eji ọrụ na-eji ọrụ gara ka nye gị anyị na-eji na onye obodo ka ebe na agụ na amụ na agụ na o nwere ya bụkwanụ ka m jiri eche n'anya ka a na-akpọ nke a takwando ka ọ bụkwa ọbụrụ nke a na-agụ na-agwado saịdị a na-eme papa ma ọrụ a na-ejekwe ọ ga-enye gị ike ije ọsọ isi ezigbo ike ihe na-eji manpower mmadụ ebi ya efu ya na nke a n'ọrụ ọsọ mụ asobi ebe a mba gị na shovel gị so ya bịa na gị na shovel wite akpa gị before Jesus Abraham was born. Before Jesus Abraham was born. Before Jesus Abraham was born. Yeah, this marriage is very and the shovel again. Yeah. And the go. And the shovel. I want before one come anytime about. Suffer the winds not to live. But now God create the winds. Nah. God, I'm close. Which you going to die more? What do you yeah. You look when you. You gonna explain? Jesus. What are you running? Because follow me, please. Oh, please. Follow me.